ebe a ka anyị na-abịa na njikọta mmemme nke ụlọ akwụkwọ m gwara unu na mbụ bụ St. Paul's Nursery na Primary School Nkwere nke nọ na Nkwere Lekaleka gọọmenti, Nkwere Lekaleka gọọmenti nke nọ n'Imo steeti, Imo steeti nke nọ n'obodo Naịjirịa. Ebe a ka a na-azụ ụmụaka tụmadụ na omenala asụsụ Igbo.